Mana ife nke eji wee tinye iche mgbe fada na-ekwu okwe bụ ọ sị na ọnwa na-anwụ ọnwụ n'ụzọ dị iche iche mana ọ bụ onye ọ bụ oge eji wee gị bịa mgbe nna m nwụrụ na-agbaji egwu na-egwuregwu gwara na ihe na-eme nche gwara na ọnwụ ka nna m ọ na-anọpụtazi nna ya nwekwu ndụ nna ya bụzie si akpọ keke na nwatakịrị a so ọbụ na ya bụ nna ya onye ọdụ wee 125 years and my father wee ebe 40s so na ife dị na ya bụ na nna ya onye ndị Igbo na-akpọ na gị na mụ akpọrọ so na iya agwa na iya eje na family and uli eje budo ọkasị ya akwa mana ọ bụ ndị Igbo na-asị na chabụrụ gị ya eke ụcha dị ihe ọbụla